Ụkọchukwu nke St. Jude's Church Ishiagu dị na Council ime obodo Awka South, Venerable Silas Ike gwara ndị otu Kraist ka ha hie asaa n'anya gbanarị ekwensu na ọrụ ya niile. Onye nta aka Chinelo Ọnwụzulike ji akụkọ. Onye nke kwupụtara nke a mgbe ọ na-ekwuzi okwuchukwu n'ụka mbụ na Lent a siri na ọnwụnwa dịrị adịrị mana ọ bụ ndị tụkwasịrị obi na Kraist Jizọs bụ ndị ga-enwe mmeri. Venerable Ike gakwara n'iru ma yọọ ndị na-eso ụzọ Kraist ka ha bụrụ ndị ga-ejidesi okwu Chineke ike ma were ya wee gafee ihe ọbụla na-ama ha aka n'iru ma sikwazịa na mgbe ha na-eme nke a wekwara Chineke wee mere onye isi na ihe ga-adịrị ha mma. N'otu aka ahụ na St. Peter's Parish Nkweloka, Reverend Father Donatus Asiegbu gbarụrụ iru wee nye ndị ahụ na-ebi ajọ ndụ ma kpọọ ya ndụ nara n'iyi na nke jupụtara na njọ ma yọzie ndị na-eso ụzọ Kraịst ka ha bụrụ ndị nke na-ebi ndụ eji amatụ ma bụrụ ndị obibi ndụ ha ga-enye ha ndụ ebi ebi na alaeze nke eluigwe. Abụ m Chinelo Ọnwụzulike maka akụkọ ụwa ABS.